Ndị be anyị ekene m unu. This video you are about to watch is in Igbo language. So, a young man chọrọ ile nwa mmadụ. Ya na this girl na-eso. Ha decide ya ile nwa and onye nwa tụtara alụlụ ka ele this small child. So, ọ ga-amasị m ma ọ bụrụ na ị gee ntị. Enwere m two things m ga-ekwu at the end of this video. Yeah? Nwoke ka afa gị kwụsị ike Ikenna onye Ikenna Ọsazi onye ebe Akịrị Ọgbaru local government. Nwaanyị ka afa gị Chimebere onye ebe Chimebere hu Chimebere Ikpeazụ onye Akịrị Ogidi Ọgbaru. Bịa nwoke ke onye ke nwa be ya nwa ụnọ madam ka onye m nwa this young man tell gị me nwa ọwụrụ ya nwoke ka ihe mere ji jide gị ka unu jere ya ego ole ka ekwere unu 800,000 ka unu chọrọ ire nwa nwoke ka onye wetara plan ka ere this baby madam onye gwara ka unu ree nwa onye agbata gị nyanwa gụnwa gwara ka ere the baby igwe ka ere the baby okay unu wee kpọrọ nwa ka unu ree ya 1 million naira ka unu dewe buru ya bi so ekwewezi unu 800,000 fọrọ ndị ya ejidezi unu ebe ahụ ọkwa eziokwu. Okay nwa kịta ọ bụ na nna gị rere gị obi ya adịghị mma ọ gị nwatara nwaanyị ime nwa iwe chi ire ya na-ekwusi okwu ike that boy you are very stupid na the boy deceive you iwe ụmụazị ịlụọra nwaanyị ịmụtago nwa ịghọrịrị onye a na-eyi anụ ya bi ịchọrọ ịnụ ya iwe chi ire nwa ọ mụtara akaụntụ ahụ a chọrọ ịkwụnye the money ka onye nwe akaụntụ ahụ kedu onye nwe akaụntụ a chọrọ ịkwụnye the money na akaụntụ ụzọ ihe abụọ ọ ịtọ ka m chọrọ ikwu. Number 1, ihe a bụ ụmụ nwoke anyị na-azụsisi kịta ife jugasịrị n'ụlọ kịta akwa anyị na-eso no more discipline. Enweghịzi ihe bụ kpachara anya nọrọ ana zụọ ụmụ gị ka ha nwee egwu. Enwere principle on livelihood. Ihe a bụ boys nutosi n'ụlọ be anyị kịta. Onwe onye ma ihe na-eme kịta onwe onye ma. Na number 1 m chọrọ ikwu maka ya bụ mara ihe ị na-azụ n'ite. Ihe ha na-azụ kịta azị onye mụ nwa nwoke a kịta ije na ọgọ ọ na-agọrọ the boy ifu ebe ọ na-agọchitere nwa ya ọ sị na nwa ya bụ catechist nwa ya jikwe bụrụ holy nweje nwa ya jikwe bụrụ nke a bụrụ nke ọzọ. So ka anyị kpachapụ anya mara ihe anyị na-azụ n'ite. Nwee discipline over your kids. That is number 1. Number 2 bụ ịmụrụ nwaanyị gbakwasa ya anya na-agwa ya okwu ma ọ ga-anụ ma ọ gara anụ. O si ike ịkpọkọta ndị ikwu na ibe abịa gere ihe ị na-agwa nwa gị nwaanyị. Gwakwa ha na ọ nyekwana gị na nwa gị a napụkwana gị let people know and bear you witness that need try go mana o kwero
because the good nwa mmadụ. That is the second thing. Now number 3 bụ gị bụ onye na-ege m ntị, ihe na-emebi be anyị, ka anyị raise awareness. Number 3 m chọrọ ikwu maka ya bụ ka anyị chọkene ndị na-ego ụmụ mmadụ na be anyị. Ọ bụrụ na bido, charity begins at home. Bido na your own village. Ọ bụrụ na ị nụ n'ụdị ihe a mere, ọ bụ sọsọ ndị na-elenu si jee chọọ ndị na-ego. Maka asị onye be ya bido n'oge chọọ di ọ chọọ nwaanyị, ka i wee ghara ịchọ nwa mgbe time ruo ịmụ nwa ọ gara abịa, ma ọ bụ na ị nọteghị aka. Ọ na be gị, ọ na ịma na ị chọrọ ịmụ nwa, na ị ga-amụ nwa na ndụ gị, bido n'oge. Because ịchọ nwa, ihe na contribute na a na-achọ nwa bụ when you start late. And oke ọchịchị adịgo too much. Na ndị na-achọ ka ha ga-esigo nwa mmadụ 800,000. Ha kpọsaburu 1 million. Ha fụzie baya from 800. Ejezie ha ile. Ndị akwa ndị ejidere. Ke maka ndị ejidere ozi. Ihe ọzọ m chọrọ ka anyị mee bụ ka anyị jego na comment section. Ọ ya enwe onye na-ekwu nke na-adaba. O nwere ike onwe one or two things anyị ga-afụ die. Nke a sị, this country has gotten to this level. God, please have mercy. The God of children is alive. God of children is alive. Ka ha succeed today na ejidere ha ọ na anwụdezi ha. Ke maka ndị a na-ele ha gbanyụọ, a na-ele steady. In fact, ihe nwa na-eche bụ na enweghị ya na-akpọ shipment. Ha na-eshipụzi ụmụaka outside the country. And ọ bụrụ jọsọ ndị na-achọ nwa na-eme ihe. O nwere ndị na-eripụ organ reapers na-achọ ma nke ụmụaka. Nke ọbụla ha fụrụ ha egoro. Ha na-erip organs ụmụaka these days. Nke a sị, things are really happening in our generation. I'm very scared. Who knows what next? God, may your glory envelop and protect us. God forbid. This is a destiny child. Okay, God, thank you for saving his life. It's not over. Oga kama ma ọ na akpọghara nwa from this lady, because mgbe this man just here otu anya dị ya ọnụ ọkụ ya anụ deceiving. They have said it all. And na account nke nwoke ka achọ itinye ga the girl, the helpless, ndị chagoro akwụ, ndị agaracha tosita na-ekwusi okwu na township. Enwere ụmụaka, they are too vulnerable and exposed to casualty victims. There are a lot. Ka anya na-eru anyị na villages. Ọ ife na-ekwu ka anya ndị be anyị na-eru na villages, because onye mere ihe a kịta nwere ike ọ bụ no 1% out of 100%. So 99% or 90% scot free. Onwe onye m ihe na-eme there. You know, God have mercy. Evil ways of life, God save us. Hey. So I'm short of words. I don't have a strong heart to watch this kind of video. Honestly. Jesus Christ. Ike gwụrụ. God have mercy. So eche m nwe onye ga-ekwu ihe, any information. Jesus, what a word. Lord have mercy. Now wow. So it seems like people emere such a thing expect. Ụdị ihe a na-eme steady. Enwere ike in a month na ana Igbo ka m kwugodu nke, insinuate godu nke mma. Na ana Igbo ụdị ihe a nwere ike na-emezu 20 na ana Igbo. Ya ka m ghara ime exaggerate. God bless your handwork. You guys are unique and special. On colors. God forbid bad thing. Wicked generation. God show us mercy. Thank God for the life of this baby boy. Who is, okay, now here it says, who is this guy?
that is interesting in them? Thank you. This is my point. Who is this guy that is interested in them? The same first question I asked in my mind was the first question he asked. If your father has sold you when you were born, okay, one day, keep up the good work. So now the point only I make here in Choro expandable. Who is this guy? Who is these people who want to buy this baby? Let's go after also after these guys na egon them mad, because you see that na ha bo ahia mgbere ka ha na-eme, or na ha na-eme board gị ka na-akpọ ya organ harvesting, because all ihe na-ewuzi kịta onye segide siga o long ya nwụọ o je chọọ organ, o je chọọ long mmadụ buru ya na ha multi millionaire. Mgbe gboo ndị na-ele slaves ọ ha nwa bụ ka bụ millionaires enwe ndị so wele slaves mgbe gboo. I will bring the story here because enwere some facts. Kịta azụ ndị na-ele organ home and abroad, how multi-billion or trillion business on ha aga on. May God protect his children. May he keep us safe, because this is a very innocent child. Oka just for nothing. Look at ihe na-aga. Bikonu ogukoram non. Share this video and help me to like it so that YouTube will push the video forward.